Ajamisa na-achụ anyị na-enye Chukwu ekele n'ụzọ pụrụ iche maka ụmụnne anyị ndị nwanyị na ndị nwoke na-agbara Chukwu odibo n'ụzọ pụrụ iche, religious women and men. Anyị na-asị biko cheta ahụ ha ekpere mgbe niile ka ha sikwa echetu unu nwa ekpere. So today is special day of ka anyị na-ege ntị n'olu nke nwanne gị hụrụ n'anya, were okwu gị meghee obi anyị ka anyị chọta ụzọ nke otuto gị site na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ijikọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ụwa niile. A ga-ebukwasa gị ngọzi. A ga-eme ka ụmụ gị dị agụta agụta dịka kpakpando ndị a n'igwe na aja ndị dịga n'osimiri. Ụmụ ụmụ gị ga-ewepụta ọnụ ụzọ ámá ndị iro ha iji kwụọ gị ụgwọ maka ihe isi rubere m. Mgbe niile dị n'ụwa ga-esi n'ụmụ gị na-eme na-akụzi onwe ha. Abụ ọma na azịza ihe anyị ga-aza ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewepụrụ na akwụkwọ Ozike Ọbịa Nsọ degara ndị Rom. Ọ bụrụ na Chineke dere anyị, onye ga-emegide anyị? Onye ahụhụ na-azọzi nwa ya, kama ọ nwere ya nye n'ihi anyị niile. Ọ bụ na ọ gaghị eji amara ịkwụ anyị ihe niile mgbe ọ nyere anyị nwa ya? Onye ga-ebo ndị Chineke họpụtara ebubo? Ọ bụ Chineke, onye na-agụ ha na ndị ezi omume. Onye pụrụ ịma ha ikpe? Ọ bụ Kristi Jesu? Mba, ọ bụghị naanị na ọ nwụrụ maka ihe nye anyị, kama o si n'ọnwụ bilie bịa bara n'aka nri Chineke na-arịọ anyị arịrịọ. Okwu nke Ọsadụwa. Yes.
kpọrọ Pita na James na Jọn duru ha rigoro otu ugwu dị elu. Ha wee nọdụ iche naanị ha. Jesu wee nwogha onwe ya n'ihu ha. Uwe ya nwupụkwara ọcha karịa uwe ọcha ọbụla nke anya hụrụla. E wee mee ka ụmụazụ ya atọ ahụ hụ Ịlaịja na Mozis ebe ha na Jesu na-akparịta ụka. Pita wee sị Jesu, Onye nkuzi, ọ dị mma ka anyị nọrọ n'ebe a, ka anyị wuo ụlọ mkpuke atọ, otu dịrị gị, otu dịrị Mozis, otu adịrịkwa Ịlaịja. Ihe Pita ji kwuo nke a bụ na ọ mazighị ihe ọ ga-ekwu, n'ihi na oke egwu ji ya na ụmụazụ Jesu abụọ ndị ọzọ. Igwe ojii wee bịa, olu wee sikwa n'igwe ojii ahụ daa, na-akọwara ụmụazụ ya sị, Onye a bụ nwa m hụrụ n'anya, nụrụnụ okwu ya. N'otu oge ahụ, ụmụazụ Jesu atọ ahụ wee lee anya gburugburu. Ha ahụghịzikwa onye ọbụla ọzọ ma ọ bụghị naanị Jesu. Mgbe ha si n'elu ugwu na-arịdata, Jesu wee dozie ụmụazụ ya atọ ahụ aka na ntị ike ka ha ghara ịkọrọ onye ọbụla ihe ha hụrụ ruo mgbe Nwa nke Mmadụ bilichara n'ọnwụ. Ha wee zobe okwu a n'obi n'onwe ha, na-ajụrịta ibe ha ihe bụ isi na ndị nwụrụ anwụ bilie. Ozi ọma nke ose bụ n'ụwa. Women religious have widely happened in their various groups. See how we hear one after one happen. That's why we have gathered them here today. You know, during the year we do Mother's Day, we do Father's Day, we do Youth Day, we do everything. So in the case we see what come out in the family, in the
ma ndị nwaanyị ma ndị nwoke mụnwa sokwa ha abụkwa m religious mana mkpụrụ ọsọ ụmụ nwaanyị abụ religious ndị ahụ nọkọrọ ya ndị mara ya abụ priest mana abụrụ religious as that ga-ewetọkwa ya nwa obere n'aka nke mbụ n'ihe ọgụgụ nke mgbadorarị a gwara anyị na Chineke nwanyere Abraham ọnwụnwa. God tested Abraham. Oge Lent bụ oge anyị na-ama na ihe ọnwụnwa na-agara onye ọbụla, mana ihe ọnwụnwa abụrụ njọ until gị na-eme until ịdabaghị until ịkwere ime mee ife ahụ asị gị emere. But temptation by itself is not the same. We are all tempted by one thing or the other. So, a gwara anyị na Chukwu nwalere Abraham si ya, were sọsọ otu nwa gị hụrụ n'anya ji ya chọrọ m aja. Holocaust, human sacrifice. Mana Abraham kwesịrị ike na Chineke. Ọ hụrụ Chineke n'anya n'ụzọ pụrụ iche. O wee chee na Chukwu si ya n'ezie ya jiri nwere nwe ya nwoke megide chọrọ ya aja. Mana ọ bụghị ọrụ egwu nke Chukwu chọrọ ka o mee. Chukwu na-anwale Abraham ọnwụnwa ịma ma o kwekwara na ya o kwesịkwara ike na Chineke or not. Onye mere mgbe Abraham rutere na Moria kwado ebe ọ ga-eme sacrifice welie mmee mkpuchisi ya stop there. Angel mkpuchisi ya don't go ahead. And rather God showed him an animal, a ram, with which Abraham offered God a sacrifice. We are called to do God's will, not our own will. Chukwu chọrọ from that moment to teach a lesson. Ọ bụrụ mmadụ ka eji achụ Chukwu achụ. God doesn't ask us to perform human sacrifice. Even though now, today, people are tempted to do that, and some do it. Some taking their pleasing God, but onye jiri mmadụ ibe echu aja, ọ nwere ihe ọ na-achọ. Ọ bụọ na ọ na-achọ ife Chukwu, ọ bụọ na ọ na-achọ adịmma Chukwu, ọ nwere ihe gbagwojuru anya onye ahụ na-achọ. Mana God wanted to put a stop to the practice of human sacrifice by telling Abraham, no, I don't want you to go that way. But when you see a ram with which Abraham sacrificed to God. Ihe na-arụchara bụgịnị uche Chukwu na uche mmadụ. Anyị niile ka akwa. Anyị na-agba mbọ ime uche Chukwu. Mana ọtụtụ oge anyị na-ebuche uche anyị na uche mmadụ. Uche Chukwu bụ gịnị? For our own benefit, our good. Chukwu adịghị achọ arụ. Chukwu achọrọ ka anyị tinye aka n'ihe ọjọọ. So God's will is always good and for our benefit. Mmadụ nkịtị out of selfishness, out of whatever reason, chọọ ndị ọzọ na-eme uche ha. Unu ga-eme ya anya mara ndị na-eme ndị na-eso. Jụọ onwe gị ajụjụ, ihe ọ bụ uche Chukwu ọ bụ uche onye nkịtị, uche na-abaghị uru? Ga-abụ assignment anyị niile ga na-ajụ onwe ya ajụjụ every time. And that's what we say. We say, our Father, thy will be done on earth as it is done in heaven. And you're going to have ime uche. Ndị na-achị ọchịchị oge ụfọdụ na-achọ ka anyị mee uche ha and to favor their own selfish purpose, but not really the good of the common man.
really the good of the nation. Na nke abụọ agwara anyị n'ozi ọma na Jesu kpọrọ ụmụazụ ya ịtọ ịtụnanya efe oyi na-ahụ na-ekwukasị o wee gbanwee n'ụzọ dị iche. Ndị ọkụ ochie Moses na Elijah wee pụtakwa na Jesu na-apụtacha. The vision was so beautiful. Gịnị ka Peter na-ekwukasị? Oh Lord, it is wonderful for us to be here. Let us make 3 tents. One for you, one for Moses, one for us. Let us remain on this mountain all the time. Ị na-achọ nwere gịnị mere Jesu ji wee gosi onwe ya n'ụzọ dị otu a? Gosi Peter, James, and John. Why did he transfigure his image himself? O nwere ihe ọ na-achọ ịkụziri ha, kụzibere anyị. O nyere ha idea, life after death, what it might look like. O nyere ha idea, what heaven might look like. And anyị ghọtara na ndị nwụrụ anwụ kemgbe Moses na Elijah pụtara, ha na Jesu na-agbakọta. Those who were dead already. So Peter anyị na-eme lent, na-eme sacrifice, na-achọ mmanya ahụhụ, na-achọ ime uche Chukwu, ka ọ bụrụkwa na emechaa uche Chukwu a gbachaa mbọ niile mee all the sacrifice na anyị ga-erute ebe ahụ Chukwu kwadoro anyị. Ọ ya mere mgbe ụmụazụ ya si n'ugwu a na-arịbata, a na-ajụ onwe ha, gịnị bụkwa isi n'ọnwụ? Gịnị bụ rising from the dead? Ihe ọ bụla anyị na-eme, ndị ọbụla anyị na-ebi, ọ bụrụ na it doesn't lead you to heaven, it's of no avail. Ọrụ niile anyị na-arụ, mbọ niile anyị na-agba, ọ bụrụ na o buru gị buga gị ebe ahụ Chineke nọ, ga-abụ ya anya, soro ya hụrụ ya, is of no avail. So, ihe chere Jesu chọrọ ịkụziri Peter, James, and John. Do your best to live a life of love. Do your best to live a life of sacrifice. But remember, you must run the race to the finish. You must persevere in this journey so that you can get the reward of heaven when God will say, tell you, well done, do that faithful servant. And that's the joy which no eye has seen, no ear has heard. How beautiful it is to dwell with God. It must be ụmụnne anyị ndị nwanyị na ndị nwoke. It must be obi ike na ọrụ ha na-arụ. Lotakwanụ na anyị niile ka anyị nwere ihe dị iche iche. Various gifts, various services in the church. Dịka anyị si gwara akwụkwọ nsọ. Ndị ụfọdụ ka ha akpọrọ ga abụ prophet, ndị ụfọdụ ka ha abụ teachers, ndị ụfọdụ to be miracle workers. Ọ nwekwa ndị akpọrọ ka ha na-agụ odibo n'ụzọ pụrụ iche. To live a consecrated life. Sister Miriam Therese Ezike from No, the lady in south side of Chicago. Okay. St. Moses the Black. That's good. You know, I was going to fully put a cover on you. Sister Henry Mabel. I've been in St. Moses the Black community. That's good. Another divine prophet. Afam, Sister Anastasia Mary, Ebina
Built in Environs, 8430 South Calumet Avenue, St. Clotilde Church, premises. In case you want to visit us, that's why I'm going. Thank you. Florence Igbo, ebi na St. Lambert School. After Sister Mary Victor Moka, ebi na Skokie, St. Lambert. Caritas Christi, greeting. If you like to I can't take the daughters of the Bible. More Sister Chasakam Ezani. This is our regional house at North Lake in the north, where I did to where better. In brief, after I go over every July, 16 July 1969, Nigeria, during the Vietnam War, by let God prepare for CSSP. Now our father founder. He goes to talk about Omar in Yaki Pastor Naya one evening, standing along. We put a low man on our body chichi. Na social work. We put to one house to orphanages. No close of the chichi. We got a man who doesn't have to one easy. Thank you, God. Jesus Christi. Sister Maureen Noel Eze. Heading a Rockford community, Illinois. Jesus Christi. So I live in South. Native of Blessed Virgin Mary Parish. Oh, we did on our Zoom, so. What's it all the name of Jesus? I'm from the sister.
Sister Mary Dorisada Carey, living in Kenosha, in Wisconsin. Afambo Sister Immaculata Maria Uwamawa, living in Kenosha, Wisconsin. Thank you. We got all of the fathers. One of them had Sister Chioma and congregation of the Sisters of the Living God. And mostly I'm in Chicago area, but the sister in other parts of the US. Actually, sister, the main in America. For example, in Nigeria for now. All buying in various forms. The sister and many of them inclusive. And then Hannah opened a hospital. Some of them not ministry for the seniors, even doing assisted living and all that. Myself, I'm a Catholic Theological Union, and I'm a reporter. Here in Indiana, I'm on the leadership of the American province, and I teach part-time at one of the universities in Indiana. So this is time here in American province. We work in 9 countries, but here in America we have retreat houses, we have senior living places because we sold some of our hospitals and it got religious people, religious men and women. Good afternoon, everyone. My name is Friday Manojo. I belong to the Society of the Divine Work of the Bible Missionary, and we have a theology house right here in Hyde Park. Our duty, Holy Ghost Fathers. Look for the Bible Spiritans. And you must have the one in there. Yes.
anyị na-ekele Chukwu onye mere ka anyị nwee ike ịbịa at this moment dịka Igbo chaplaincy na Chicago, na-ekele ụmụaka anyị niile. By the head count, seminarian Chukwuma mere 66. That is not a number that you can continue more. Yeah, so ndị dị regular na-meet on a regular basis. So kita anyị ga-akpọlite ụmụaka anyị ndị ga-edu ndị youth na parish anyị, chaplaincy anyị. I na-ekele in a special way brother Philip onye rụrụ nnukwu ọrụ iji wee mee ka anyị bịa n'ụbọchị taa. So onye akpọrọ ọbịa n'ihu ọlta ka anyị gwa ha ajụjụ, ha kwete nabata ya bụ mkpọlite nke a kpọlitere ha. Anyị ekwe ukwe mmụọ nsọ n'isi ha. Nna anyị ukwu Fada Casimir agọzie ha, anyị enye ha stone bụ sign of authority n'ọrụ ha ga-arụ. In our church, the youth are the future of the church. Ọ bụrụ eziokwu? Achọrọ m ka unu na-abịa ụka, na-abịachi anya, na-arụ ọrụ ka unu siri n'ihe. Enyemaka anyị nọ n'aha gị nwere Chineke ji ike niile gbaa unu ume, gọzie unu n'ọrụ unu ga-arụ, gọzie ndị mụrụ unu, your parents, gọzie your siblings, and make you active in the church. God bless you, the Father, and the Son, and the Holy Spirit. Amen. What you have before you together. Go ahead. Say the prayer of commitment together. Dear Lord, teach them and strengthen them with your word. Let their happiness be in the church. Let them stay in your house. Let them inspire other youth to come into your house. Give them the strength and wisdom to continue moving forward. Develop them into good leaders and responsible members of the church. call on the fire, people. ndị ụkọchukwu dị iche iche, ndị ejiji nwoke na nwaanyị, ka Chineke nna
inyekwara ndị ọzọ aka ịgba ọsọ. Anyị arịọ biko n'inwe naanị. maka ụmụ nwaanyị ụmụ nwoke ndị a kpọrọ Chineke. Chukwu onye n'eluigwe, anyị na-ekele ndị isi ụmụ nwaanyị ụmụ nwoke ndị a niile. A na-arịọ gị ịgba ahụ ume ka ị gaa zute ndị mmadụ ndị a na-arụrụ ọrụ ka ha na-akwado ha. Chineke, anyị na-arịọkwa gị ka ha rụsie ọrụ a ha na-arụ ugbu a iwere ilu wee nye ha ndọpụta. Anyị arịọ gị. n'etiti ndị Igbo niile ka ha matakwa na anyị na-ebe a wee na-ebi ezigbo ndụ ezinụlọ anyị dị iche iche. Anyị arịọ gị biko dị nwere ezinụlọ anyị dị iche iche, ndị ikwu na ibe anyị, eze nwaanyị na Chineke, anyị na-ekele gị n'isi ezinụlọ anyị dị iche iche n'ebe ọbụla onye n'ime ha abụla nọ. Anyị na-asị gị biko Chukwu ka ị bịa nọnyere ha, na-ekelekwazị gị maka ngọzi gị n'ime ndụ ha, na-ayọkwazị gị nchekwaba gị, amara gị na ebere gị ka ọ na-edu ha ma na-anọnyere ha oge niile nke ndụ ha. Anyị arịọ gị dị nwe n'anya. ọkachasị ndị nke a nyere ike ọchịchị n'ụbọchị nke taa. Anyị na-arịọ Chineke ka ọkụ nke a mụnyere ha n'aka tata bụrụ ọkụ nke ga na-enwu na ndụ ha, nye ka onye ha amara, nye ha agụgụ isi ha ga-eji mara ihe ọma niile ha ga na-eme n'ezere ihe ọjọọ, ka ha nwee ike fụ onwe ha n'anya, fụ mmadụ ibe ha n'anya, fụ ụwa n'anya, were onyinye Chineke nyere ha wee rụọ ụka ọrụ, rụọ ụwa ọrụ, rụọ obodo ọrụ. Anyị na-arịọ ka site na ndị nọ n'anyị ezi. Oh,
anyị gozie anyị ụbọchị nke taa, gbaa anyị ume. ka anyị bụ ndị kwere na gị were ahụ na mkpụrụ obi edoro nsọ na-eme mmemme nke ọnwụ na mbilite nke ọnwụ nwa gị, gị bụ onye dị ndụ na-achị ebi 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 ebi. Onye nwe anyị nọnyere unu.
ndidi jupụta na gracia nke ụmụ nke Chineke. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-echepụghị oge niile ukwe na-asị onye bịara tupu ebiri ya anya n'ọnwụ ka o ji aka ya wee nara were achịcha na-eke ekele n'otuto nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya ụlọ niile nke a bụ ahụ nke a ga-eburu nye maka unu anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwere n'ihu gị na-efe gị anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru n'ụwa niile. Mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Blaise na ndị ofe ọta gị niile. Cheta Nwaodibo, chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro gị mara gị ngọzi, nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebere. Ka anyị sorokwa ha na-eto gị na-eto gị ebube site na Kristi onye nwe anyị. Amen. Ihe niile kere eke
nsọ na-enye gị bụ Chukwu na ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. Zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye ụjọ n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalagha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi onye nzọpụta anyị, Jesu Kristi. Onyenwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl sị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye anyị udo dị dịka n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo gosi ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'ugwu ekele dị udo. Amen.
forward. Onyenwe anyị bụ ndị natara ihe omimi nke otuto nwere afọ ojuju. Anyị na-ekele gị n'ihi na ibidola n'ụwa nye anyị ihe ọma ga-abịanụ n'alaeze gị. Biko nara ekele anyị ụbọchị nke taa site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọrọ n'ala 9 days novena nke Igbo Catholic na Chicago. Novena anyị mere bụ ịyọ Chukwu ngọzi n'isi nkwadobe niile anyị na-eme maka Ikusa Convention nke ise maka ndị na-amarọ the last weekend of June. Ndị Igbo Catholic niile na USA na-abịa na Chicago ịnọnyere anyị. Our hope is na mgbe ha bịara ebe a na anyị ga-enye ha good news na Igbo Catholic na Chicago na-akwadozi ịbụ parish ma ọ na anyị ga-abụ parish ma ọ na ma ọ ga-abụ tọọ ya anyị na-etinye ya because mụ na ndị Ikusa ndị nke Los Angeles a na-ama m njakịrị si Chicago erukwa ka LA na LA na ha bụ parish, ndị Houston na ha bụ parish, so anyị ga-abụ children forever. So enwere ebe anyị na-eje and anyị ji ekpere n'isi ya. So ka anyị rịọ Chineke, God our Creator, we give you thanks for calling us together as Igbo Catholic community of Chicago, united in love, someone to trust you in all things. Lord, you chose us to belong to the Igbo family and the Catholic Church. You have given us the vocation of proclaiming the truth and the joy of the gospel to the world. We thank you for bringing us together as the Igbo Catholic community of Chicago and its environs. Make us your faithful disciples in all we do, so that our lives may bear witness to your power, working mightily in us. Unite us as one family of faith in the bond of love. Grant us a spirit of service, generosity, mercy, compassion, and friendship, so that our community of faith will be a credible sign of your presence among us and in our families and neighborhoods. Bless our families with the gift of peace, unity, abundant life, and fruitfulness. We lift our children up to you, Lord. May they grow in knowledge and fear of your holy name and become sources of joy to our families and faithful disciples to you. Keep our children free from violence and evil so that they will fulfill their potentials and purpose in life. Bless our leaders with deep faith, wisdom, humility, and a listening ear so that they will serve our community with simplicity and total commitment after the example of the Lord Jesus Christ. May your will be done in our Igbo Catholic community of Chicago. Bless this community called by your name with grace and abundant life. Grant us steady growth in membership, in faith, hope, and love. And if it be your will, O Lord, may we one day be united as one parish in this Chicago Archdiocese through Christ our Lord. Amen. Mmadụ niile ndị bịara n'ọbịna
onye ọbụla kaba arụ jee confession ka anyị wee nwetasi elele ngozi nke novena. And every one of us, unu mara, all the obligatory is not optional. Na Catholic ọbụla ga-eje gịnị confession na ọkacha n'oge nke Lent. As na the line of communion na adịzi longer, the line of confession na adị shorter. So biko na onye ọbụla kaba arụ jee confession. Oge anyị bidoro ịrụ ọrụ chaplain a sị m na nwere ihe ga-ese m na ndị Igbo Catholic na-abụrụ spiritual things. Ọ na-ewute m asị na a na-eme novena. Even members of the Kusa committee set it up. We're not sure for the novena. I got woman 17. I got in Abraham made sacrifice. Christianity, Catholicism, I just drive through. You have to be strong in the Lord. I go like this. So this is slow. It's a guy never fasting. Every day you go chaplain. What they go chaplain? This is a fasting. I'm going to get the hand and I'm in spiritual overdose. So be good. In a special way, NAFA, Igbo Catholic Community of Chicago, Achomike, onye isi nchụaja na ndị fada na ndị sista niile tata bụ Febụwarị a ụka Katọlik n'ụwa niile si ka anyị kwanyere ugwu kelee fa n'ọrụ ha na-arụ n'ọdịrọ mfe. Biko ndị sista na fada, ndị fada religious na seminary, biko kwụrụ n'ọtọ ka anyị kwụọrọ unu aka nke ga-eru n'eluigwe. Anyị na-asị ọ na-ada mkpụrụ n'eluigwe. Ọ na-akwụkwara na-akwụrụ n'aka. Chineke chekwaba unu n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị ga-agbada họl ka anyị wee tie unu nkwa ka anyị bụ unu etu anyị. Madam Constance bịa ka ịnọchite anya ndị nne ebe a ndị ga-awọchi ife na-eme. Ngwa Sister Victor ngwa bata ngwa tinye n'aka mmadụ niile. Anyị kwuo mmụọ nsọ unu ewetuzi unu akọtụzi ya. Chukwu nna na nwa na mmụọ nsọ. Amen. Kunaka. Hip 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 hip. Hip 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 hip. Okay, can only have one result. Legende mbakeli follow.
ihe a na-eme taa na-aga n'ihu maka ọkụ na ọ bụrụ ya mma a na-ekwu mgbada na Amen. Mrs. Constance, kedu ife fọ? Ihe m fụrụ na ndị sista na ha ji ịrịkọ otu wee waya oke udo. Amen. Akụkarịa, what did you see? Kedu ihe Chineke na-egosi gị n'ihe mere ebe a? Progress. Ife ọma ga-eme. Ife ọma ga-akọntinu na-eme. In Jesus' name. Amen. Ngwanụ, Sir Ezan, kedu what result? Enotisiri m na mgbe a na-awa keeki, mmadụ ncha na-awa keeki na-amụ ahụ obi aṅụrị, obi aṅụrị, Chukwu ya na-enye anyị obi aṅụrị in Jesus' name. We are saying thank you, Jesus. You my Lord. We are saying thank you, Jesus. We are saying thank you, Jesus. We are saying thank you, Jesus. I got Josie ofu onye sista ga-agwa anyị etu obi dị ha tata tupu anyị ekpe nnukwu ekpere ngọzi n'isi mmadụ niile ọkacha ndị religious. Kedu sista ga-agwa anyị okwu ka obi dị unu tata ịfụkwa nnukwu akpa onye ọbụla ji na-ana unu na-edikwa crane iji wee buru akpa ndị a unu ga-adịkwa careful unu ga-adị ibu overload unu na-ana atụkwasịkwuo nri ata Sister Okere. Otito dịrị Jesu onye jisi ike onye jekata ghara nwanne nyere ya aka mana nke o jere je ka ụmụnne m ana m ekele n'isi ndị religious niile. It's good when brothers and sisters are together and rejoicing. And you must all the way from Wisconsin, where we are. Can you hear the Chicago name? Because we're not in Chicago. And don't we have father will no law can I also children. Now Chicago was the children. I keep a mass in Los Angeles when I used to live at the Chicago. Oh God. So I got one of them. But even at that, my children are adults. Can this Chicago see a mayor will be a mayor? Can I see a little sister Anya? In short, I'm a So thank you for clapping for yourselves. Thank you for your oneness. Thank you for your solidarity. Na lenta anyị nọ na ya onye ọbụla na-agba ọsọ eluigwe o nwere ka fada si kwuo na asị ụlọ kpere rosary ọ bụrụ kesi o tinyezie fast nke bụ kesi aka ụmụnne m ngwa anyị ga na-agbalị mana thank you because God bless you. Ndị fada ndị echichi anyị niile thank you. Father Chu, thank you. Seminarian, thank you. And this one too, this you made us look very good. Because thank you. Because God bless you. And for Father for recognizing us today, we say